Ifeoma. Aunty. Nyaruhe. Ekpom kantiru mazi ani. Ifeoma agwabugo nhụ nọọ mụ na di mụ na ụmụ m lichaa nri iwe rie nke gị mana ihe anụ ife ọ na-abụ nkụ irihu nri anyị nwa na-eri ị na-eri nke gị imekwa ya ọzọ mbọsị ọzọ amachie gị ntị. Oke ama m ife mmemme mma kwụsị itiru gị nri ọntere ụmụazị na mụ na di m ericha. Ifeoma ọya jee bukọta efele mụ na di m jiri nri ya na efele ụmụazị a jiri nri ka m tikọsịa nri dị n'ime ihe ka irie. It is finished. Nee. Aunty. Efela, you tell like a body. Oh, Asakanyasa. And the right see Maziri for Ujuloyi. And the if it's in Bobo Urano, Adehoya. God have mercy upon us. Then you have to tell me. Ese gini. It's not Chicha or Chichanari, Chanefela, or Chanokinari, Nefela didn't never tell him a cupboard. And if I walk up, and I will run out of You are a failure. You can never make it. Oh. Jesus! Otoro gbawukwe ebe ahụ. Idiot. You are a failure. You are a failure. You can never make it. You know you cannot make it.